Magasini na bom. Aborongi. Ehi mo po bam na ba. Emperor. Ngombu na fo. Ita ko na kam putu ehi biakam. Biko. Achọrọ m ka inyere m aka m ọtụtụ ihe. Aga m ese ka m jie ndị anagara m ozi ọnọgide emeli otu m jiri chọọ ọhịa m ji kpọwa gị ịbịa nyere m aka. Ihe dị ka gịnị? Nke mbụ ị ga-ebịa UMS jike m otu ọ ga-awụ m pụta mara title woman pụtara ka nke mbụ. Ka abụọ ga-agbarubutere m ihe m ga-eri ụmụ ihe ụmụruru 10 cents gị chịkalalie wetara m nri ụdị m na-eri onwe mpero na-eri ka ọ bedị na abụọ na ngwa dịka m chetara mkpa ọgụ ga-abịa nnụ ime m ga-eji ego ọnụ ọnwụ na ọnwụ na nwa ibu n'afọ dị m mkpa onwe ihe ga-eme m n'ụwa ma eme ya. Gịnị? Onwe ihe ga-eme mme. Gịnị ga-eme ga-emele? Biko gaa chetara m akwa bebe adresị m otu m ga-eji arụ mma n'anya afọ ọgwụdụ nwa. Ele ebe dị akwa? Ọ nọ na kichin n'usekwu m ọ nga ọ nọ. Nwoke m bịa kulite m. Oh, title woman. Yeah. Ana biakwa. Gịnị? Kwe mi anọ nọ. Awụdụ m na-aṅụ o wee emperor nọ m n'afọ na-aṅụ. What do I do? Oh yeah, but mmakwụsị ya ihe na-eme ọsịsọ. Everybody has a watch it. Nne chi ite esiri esi gị buru m na akpịgo chi buru ibe gị n'ọnụ. Bịa ma gị. Ebe esi mmadụ gbanwere wuru odibo gị. Ị na-akwụsị gị mmiri ọnụ gị ka gbuo na aṅụ pio. Agwaghị date. Ọ wee shie. Ị gwara m maka m, ọ kpọrọ nne m. Chịkọlalụ wee bago so ọ ga-asachachara gị wee bago ọ deti ahụ ọ nga ọwụ. Thank you sir. Bịa Maggi ọwụnụ so iji ahụ agwagụsị anọ m n'ọrịa achọmesịrị ọrịa na mfe gwara dị m ime emperor ya wụ mmemme gwara dịda aghọta ọ mmemme gwara emperor ihe m dị ime akọda ngo otu oyi baga ama m na-ajọ nwaanyị ọkọrọ mmadụ ahụ. Ama m na onye na-agwa gị ihe ị na-eme sị gị kparịwa m. Asị m na ha adịghị chọọ na nwa dị ya. Ya akwụkwọla mama ahụ ahụ. Ha mma gị na-eduhie mmụọ onye asị m mmụọ onye ọ gị na-eduhie ya. Ịkpọ aha mmụọ ọjọọ imekọtakwa aha mmụọ ọjọọ ọnụ ụgbọ tụbata
eme ọnụ gbato anyị apụta ebe ugbu a gị na onye onye itikwashiri bịa tikwashiri ihe na-egbu nju ịkwa ha nwa ọzọ ịkpụkọta akpọ ọnụ ahụ ọzọ ọkwụrụ ọbịa ọkwụrụ a na-ebi gị ịhụna gị ọnwa ka gbara ibi gị n'ụlọ bi gị ruru ọnwụ ihe ọjọọ ọsọ jiri gosi onye na-ebi m ọnwụ ihe ọjọọ ọsọ jiri gosi ọnwụ ihe ọjọọ bie gị ma were ma gị ọkwa nwa nwoke chiri ihe na-achịkọta mpara chiri mụsụma ọtawale mbie gị ruru nwe gị n'ite tụtụrụ ma gị bie n'ime sikwasị unu mmeka ga-agbari agbari piri ọwụdụ mgbari nọ mpiri isi ga-apiri onye piri ya gị ọ ga-piri ya gị ọ ga-piri nne gị lekwe bekee udo na-agbara ihụkwa ọmụkere agwa nje ekutere gị mmiri Chineke kpọkwa agwa ọkụ mmiri ahụ gbagbuo okwe gị ube ikwe n'ime mmiri ahụ nwa nyara Chineke kpọkwa agwa ọkụ Tienga. Lotel. Yari dia makan nasi ukunara ma. Dia makan kena film kakam epi semoi. Oh epi dia mau dia mau gerege semno. Kak orang main ya. Orang mau nanya mau. Jangan saya ulas dia anggu buat. Kasih ke. What white? What white? What white? Huh? Come see what white, sister. Chifimo, what white from? Enwere nwa afọ Igbo. Nwa afọ ekwe. Bi na USA. Chika Ibezuba. Onwe ihe o sendela m. Aso mere ya cargos. Chi ya aka America send ya menye into
ele na-akpa send ya sị m ga-akịlie ya na postal agency. Achọrọ m ka ị gaa na postal agency nga aha na-eji kilie ngwa ahịa emere cargos ga wetara m ihe ahụ gwugwu egbukulu oge elekwe ihe m gwara gị pụọ n'ori ekwe nga aha enwere ndị dị ihe na-akpa ha ndị ihe ha nịkpọrọ ga iru ha na ngwa meshọn ọnwa aha m ha bụjere gị onye ejiri gị sa na ọwụ Chief Imo worldwide ha maburu pasịrị moto edoga bịa n'aka gị bụla lomi nga ọkọsọ onye sendịrị ha awapụkpọ mmadụ ọnwa afọ amụ na-ekwe mụsukwe n'ike ọwụrụ ụmụazị amụ jisiri oyi ngwa famus Chief Imo worldwide tụkwasị m ya ọzọ Chief Imo worldwide tụọ m ya ọzọ Chief Imo worldwide ọya abalị ọya abalị bịa chere sebe chere aka ekwela okwu Ala ni na-ekube ha ị na-ekube nna n'ọtụ ikuku ị na-eku nna gị na onwe gị na-eku ntakịrị ozi ejiri gị nnupụ nga nke ị ga-ama onye nwụ ndị mara asa m atụrụ ugwu ma mba eji weta aka rụọ ọrụ ọrụ sụm shọtọp ya edoro m anya I know na diamond. That's why I know na diamond. Ini ada apa tu ke? Itu? Itu masuk. Itu masuk. Ini kan di betul aku juga nana. Untuk mau di sana, aku mau nak nak. Apa tu? Ada apa yang kita belajar? Mbak, aku kerja suai. Kita sini apa yang nak? Aku suai. Aku pergi. Nem heduk. Isi tanah. Nah, bagaimana isi tanah kata? Gitu pun mau buat konsultan. Hampir kok aku tu nona. Dah awak tak ada. Mama tak ada ni. Mana ada pasal ni ni? Mana pasal tu? Ayo pasti tu bukan. Aku Ewa tayo tinulungan. Muna ako mawuti at tayo tinulungan. Muna tayo tinulungan. Ay, hewo, chiwo. Rato waila. Ay, hewo. Ebe juga tummo for the one. Naya bang. Kalau cuba dia awal. Shit. Aku yang dia boleh kata. Cite ta gawa. Cite ta gawa kau berbuat. Sedang ada musim ni kau kata enggak jangan mati keruni tiga orang. Ada ini dia. Mana dia mahu? Property, thank you. Hold on a minute. Hold on a minute. Let me go back to it. Let me read your water. As some water. Let me read your number. Cheap on news. Oh, okay. Royal cabinet apa je? Apa buka apa? Jadi punya apa mungkin? Gini apa lo? Apa anda? Gini apa anda ini lo? Aku tahu apa? Ni, aku tahu apa? Aku nak pakai dulu mah. Aku tahu apa? Kan benar deh. Macam selek. Yang
kotem shi maga ka ni mota tiga ka ni mo anda isi shi mota wure anya chief shi na lenga iwo wanje makachuku iwo wanje so na ngure ya cabinet map jege kanga boss on my royal cabinet get no association we can do not ni ngado lo ya la madam kaka pro ta shi yes, we never go anything that off. A walk on my she got to the blue. Ujuma. Only here you get the letter and you all that the Baba. Lolo. Otopaka only meet a cony not so double nishi. Not on your lose. Come eh? Njogo? Njogo, so good. So good, sir. No, you make me a wonder. To go about have a shower, how about you should be it's better than I high court. It's on your own. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!